Sawa Igbo bakalia oke mmanwụ na-apụ apụ ekene Odogwu onye njide ebube na-ekene m Dr. JCN Odogwu mmụọ na mmadụ a na-abụọ n'ele alụsị ego na mụ kenere ya Odogwu n'onye nwere ino nwere Odogwu ọ bụ onye ka anyị na-ekene n'elu ụwa Dr. JCN Odogwu ife na-eme ife mmụọ alụsị ego n'ọnụ mụ na kenere ya Odogwu Dr. JCN Odogwu ọmụ nwere Igbo ife mmụọ n'ihi ya adịlịbo alụsị ego n'ọnụ mụ na kenere Dr. JCN Odogwu n'ihi ya adịghị ife mmụọ alụsị ego Sawa ije sawa ọkọ na-ara bụ eziokwu ife na-eme bụ ife mmụọ Odogwu onye njide ebube n'ọnwelu gị n'onwelu Odogwu Dr. JCN mmanwụ nwere Igbo bụ alụsị na-enye ego 1 million o nwere ino nwere Odogwu n'ihi adịlị m na-ese n'Odogwu achaka egbonu na-ese n'Odogwu achaka egbo Dr. JCN Odogwu ife na-eme bụ ife mmụọ alụsị ego n'onu mụ na okenere daalụ Ibobo alụsị ego ezenụ n'ụwanụ bịala ụwa n'ụlọ ọchaka egonu onye ka mụ na-ekwuo n'elu ụwa m ọ bụrụ Dr. JCN alụsị ego alụsị nwere Igbo bụ Oracle of Money a na-abụ n'ele Nwachukwu sitelu n'ụwa ka ọ bịa so ụwa ndụ ka ọ bịa mma ọgọ ọ na-eme ụwa mma onye nzọpụta abịa enu ụwa ṅụlịa nụo alụsị ego bidoro ọlụ ya mgbe obelu mpe ụwa na-amụ ya mụ ụfọdụ a na-akụ ya ọnụ mana gịnị na-emezi tata asị na ugo kpuzuo n'elu ụwa ọchake ife iji bi ụwa ka ị na-eme Odogwu ọnụ mmụọ iji bi ụwa ka ị na-alụ gaa n'iru n'iwe ezi ọdịnala ka m na-ekwu ife tinyela onye nne n'ụwa ka o ji aga maka na ife tinyela onye n'ụwa ka o ji aga asịsị anụ na-ekele ọla-eke onye ọbụla na nke ya onye amụma abịago ọlụchukwu zili ihe ka ị na-alụ ka ị gaba n'iru Dr. JCN Odogwu ezi oyibo ugbolio na ya dị akwa ka anyị ra wee bido si efu n'Owerri road na-ama m mgbe nwe ụfọdụ a na-amụ ya amụ na-ama m mgbe nwe ụfọdụ a na-akọ ya ọnụ ma gịnị na-emezi tata n'ugo ya chakego onye na-achọ nwa ahụ na-enye nwa ahụ onye ife na-esili ike alụsị ego na-ebunye ike ị na-asa afịa afịa ga-adịghị aga ọfụma lekwa alụsị ego onye Chukwu okike apịa ma sitelu n'elu ụwa do alụsị nwere Igbo bụ na-ekene nri belọka ọ gaba n'iru belọka ọ gaba o ji gị ji fe onye nwelu gị nọ nwere Odogwu Dr. JCN n'Igbo Odogwu a na-abụọ n'ele alụsị ego ije sawa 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 ije sawa sawa Dr. JCN Odogwu moti gbakenele Dr. JCN Odogwu ife na-eme ife mmụọ alụsị ego n'onu mụ na kenele daalụ JCN Odogwu a na-abụọ n'ele alụsị
a na-ekwusila anyị tata o ije gaba n'iru o sawa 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 ije seba se ije seba se ije yes sir Dr. Jesse Endoni yani alụsị nwere igbobo a na-agwọ n'ele o ife iji bi ụwa oke na-eme lezie na alụsị ego oracle of money ọya dịlịghị mma n'ine m ọkọ ife ọ na-esili gị ike chọba alụsị ego ka o bunye gị ike ka ikwete ịchọgo nwa for many years dọkịta sị gị na-enwezi fayi emenwu yakwute alụsị ego alụsị elu ga alụ mmụọ n'ihi ekule ejima ezienu mmụọ nwere igbobo oyi m n'ihi ya adịghị m oyi odogwu ọrụ ukwu jide ebube n'ihi ya adịghị m ụmụ igbo na-alụsị ego mmanwụ na-akwa bụ ekene ibobo baba alụsị ego baba alụsị ego ọmụ nwere igbobo ịbụ alụsị ego a na-akọ n'ele ịbụ alụsị ego ọmụ na-apapụ ekene ịbụ alụsị ego ọ na-enye ego ibuli ike ị na-acha ego ọ na-ebunye ike ọmụ nwere igbobo onime ekene yi alụsị ego si m kene ndị ọfụrụ n'anya ndị ọma na-eme ọgọ ka mbụ kene mezie Sọnde esi chakpa ata ọfi galodogwu onye nwere inwelife oke mmanwụ ọ si m kene elu ya Chief Alexander ọdị aka ọzakụ nne adịdasị one of ọbọchị n'iya dị alụsị ego si m kene yo oyi m ọ si m kene Chief Eze Erisakụ one of Obosi eze Erisakụ na Obosi ọya adịlịghị mma o nwere ine o nwere ife dị mma ọ si m kene ọfịa bụ masụ one of Neme Kingdom eke ọfịa bụ masụ onugbu na okenere daalụ Dr. Jesse Endoni m kene yi n'igbo yi ya onye ọmọ ya dịlị mmụdụ m ekene yi ka bụrụ ịgbaje ekene Chief Clifford Chukwudum akụ dị na nwata one of Ọkịja ezigbo ọgọ n'ihi ya dị Dr. Jesse Endoni si ka m kene yi ọ si nọ ya adịlịghị mma ibobo ọ si mụ kene Chief John Nwaseze Ekpeleze agba ya wanụ n'ọrụ ukwu mkpụsi Nigeria Limited odogwu ezigbo nna ọfụrụ n'anya ezigbo nna Jesse Endoni nwoke ọma n'ihi ya dị ọ si mụ kene elu ya Chief John Nzakọ na Abatete Little Johnny n'ihi ya dị Little Johnny o nwere na o nwere ife alụsị ego si ka mụ kene ayo n'ine m ọgọ ka m bụrụ ịgbabụje kene mmiri jagba na-asị ya Dr. Jesse Endoni ka kene yi o nwere ine o nwere odogwu ka m bụrụ ịgbabụje kene Chief Dr. Ifeanyi Chiedu Obi Eze nọchie wa Onowu ọfọrọ ukwu na-ekene m Dr. na USA United States of America ka ịnọbili Onowu n'ọrụ ukwu Dr. Jesse Endoni si ka ekene
Mrs. Virginia Akamelo, Madam Social, London Kinobili, nwanyị ọma n'Iyade. Osimu kenelu ye, nne mụla mụọ, Mrs. Mercy, nwaseze o, nne mụla alụsị ego n'Iyade, nwanyị ọma. Osimu kenelu ye, nwanyị ọma. Madam Chijeri Ladimụọ, eze nwanyị bụ Chijeri Tantam n'Iyade. Batantam, nwanyị ọma n'Iyade. Tambuli Bamte Kenebezie, Mrs. Eunice, Masese, Mama Ejima, Ogolimano Bidie, Odiko Fulu Chukwu anya. Ọmalịcha nwanyị ọma, Chukwu okike ji wee gọzie Dr. JCN Odogwu, alụsị nwere Igbo. Maka n'iru ka ya na-aga ife onye jibi ụwa ọkọ na-eme o maka ekele ọlụ eke o onye ọbụla na nke ya o alụsị ego ndị na-eme nkechi nyere ya maka na isi na nwata wee lụbalụ mmụọ udokwu nwere Igbo bụ na-ekene m Baba alụsị ego, alụsị ego, alụsị ego, alụsị ego, baba alụsị ego, alụsị ego, baba alụsị ego, alụsị ego, ife ọ na-esili gị ike, baba alụsị ego, alụsị ego, ọ na-ebunye ike, baba alụsị ego, abalị gị n'ịma mmụsị nwa, bịapụta alụsị ego, alụsị alụgọ ọlụ mmụọ, ego na-eji ma tụọ, baba alụsị ego, ife ọ na-esili gị ike, nekwa alụsị na-ebunye ike, ọnwụ njide ebube, mmanwụ ndị ilo mmanwụ nwere Igbo bụ Dr. JCN